Onye isi oche nchere oge okpuru ọchịchị obodo Orumba South Prince Neville Uchendu akpọkugo ndị Anambra ka ha sonyesie ike na ya bụ amụma ịgụ ọnụọgụ nke ala anyị agafe achịkọba n'oge eteghị aka. Prince Neville bụ onye kpọrọ oku a n'oge ọ nabatara ndị isi otu ahụ jikọrọ ndị ọrụ nta akụkọ na Anambra steeti bụ NUJ ndị bịa wee kpọtụrụ ya n'ụlọ ọrụ ya dị n'Umunze. Ebe Ngozi Obileri ga-echịkọtapụrụ gị akụkọ a. Prince Neville kọwara na ọ dị nnọọ oke mkpa na onye ma onye ọbụla tinyere ahụ n'ihe gbasara agụmọnụ a ga-eme n'ọdịnihu ka e wee nwee ike gbanahụ nsogbu enwere oge agụchara nke emere n'afọ 2006. Ọ kọwakwazịrị na ya agaala n'ihu kọwatara ndị nọ n'okpuru ọchịchị ya mkpa ọ dị na ha sonyere nke ọma ma dozie ndị okpuru ọchịchị ndị ọzọ nọgasị na Anambra steeti ka ha gaa njem ịkọwapụtara ndị mmadụ mkpa ọ dị isonyere na ya bụ agụmọnụ. Prince Neville toziri Gọvanọ Soludo maka ọkpụrụkpụ atụmatụ ọ nwere n'ihe gbasara nchekwa ndụ na akụnụba nke steeti a, ọ kachasị otu o si wee gbaa mbọ hụ na ihe mmekpa ahụ chere ha aka mgba nke sitere na nchekwa ọnọdụ akụnụba na mpaghara ahụ n'oge gara aga bụ ihe ekpofuru ma mekwazi ka enwee udo tọrọ atọ na ya bụ ebe. Ya bụ onye isi Orumba South toziri ndị nta akụkọ nọ na Anambra maka ịrụ ezi ọrụ n'ihe gbasara ịgbasa ozi, ọ kachasị nkọwapụta ha na-akọwapụtara ndị mmadụ atụmatụ na ihe niile gọọmenti na-emegasị na steeti a nke gbasoro ụkwụ nyere uto na agamnihu nke Anambra steeti. N'okwu ya dị na mbụ ka onye isi ndị nta akụkọ na Anambra steeti bụ Dr. Odogwu Emeka Odogwu kọwara na ya bụ njem ha bịara bụ iji wee gosipụta ma nwee mmekọrịta ha na ya bụ onye isi Orumba South ma nọdụkwa n'oge ahụ chọọ otu ha ga-esi wee jikọ aka ọnụ ịhụ na atụmatụ ụfọdụ ya bụ ndị nta akụkọ nwere na Anambra steeti bụ nke gara nke ọma. Dr. Odogwu nke onye nọchitere anya ya na ya bụ njem bụ osote ya bụ Comrade Ngozi Obileri toro Prince Neville maka mbọ ọ gbara ịhụ na ụzọ dịgasị na wọọdụ 18 enwere na ya bụ okpuru ọchịchị bụ nke ụzọ ya gara ma dịlarị dịka agbara ekeresimesi n'oge gara aga, ya nakwa na otu o si wee dozigharịsịa ụlọ mebigasịrị emebi n'ime okpuru ọchịchị ya bụ Orumba South bụ nke ọ rụrụ ka ndị na-arụ ọrụ na ya bụ okpuru ọchịchị wee na-arụ ọrụ ha nke ọma ma dozie ya ọdụ ka o jisi ike na-eme ezigbo ihe dịka a maara ya site na isi okpuru ọchịchị Orumba South nke dị n'Umunze. Abụ m Ngozi Obileri.